Akwụkwọ Ndị Ikpe isi nke 19. O ruo na mgbe ahụ, mgbe eze na-adịghị n'Izrel, na otu nwoke bụ onye Livayị dị na-anọdụ ka ọbịa n'akụkụ azụ ugwu Ifrem, o wee si na Betlehem Juda kuru n'onwe ya nwaanyị bụ iko ya. Nwaanyị ahụ wee kwa iko megide ya, si n'ebe ọ nọ laa n'ụlọ nna ya ruo Betlehem Juda, nọ n'ebe ahụ ụbọchị ruru ọnwa 4. Nwoke ya wee bilie jeso ya ịgwa ya okwu ga-aba ya n'obi ime ka ọ lọta. Nwa okorobịa ya na ịnyịnya ibu abụọ sorokwa ya jee. Nwaanyị ahụ wee mee ka ọ baa n'ụlọ nna ya. Nna nwa agbọghọ ahụ wee hụ ya, ṅụrịa izute ya. Ọgọ ya nwoke bụ nna nwa agbọghọ ahụ wee jide ya. O wee nọ n'ụlọ ya ụbọchị 3. Ha wee rie ihe, ṅụkwa ihe ọṅụṅụ n'ọnọdụ abalị n'ebe ahụ. O ruo n'ụbọchị nke 4 na ha biliri n'isi ụtụtụ, o wee bilie ịla. Nna nwa agbọghọ ahụ wee sị ọgọ ya, were iberibe achịcha nwere ume n'obi gị, ma emesịa unu ga-ala. Ha wee nọdụ rikọọ ihe, ṅụkwakwa ihe ọṅụṅụ ha abụọ. Nna nwa agbọghọ ahụ wee sị nwoke ahụ, biko kwere n'ọnọdụ abalị ka obi gị dịkwa mma. Nwoke ahụ wee bilie ịla, ma ọgọ ya rụgidere ya. O wee chigharịa n'ọnọdụ abalị n'ebe ahụ. O wee bilie n'isi ụtụtụ n'ụbọchị nke 5 laa. Nna nwa agbọghọ ahụ wee sị, biko nwee ume n'obi gị. O wee gbagwojuo ha anya ruo mgbe ụbọchị rudara. Ha abụọ wee rikọọ ihe. Nwoke ahụ wee bilie ịla, ya onwe ya na iko ya nwaanyị na nwa okorobịa ya. Ma ọgọ ya bụ nna nwa agbọghọ ahụ sịrị ya, biko lee, ike agwụ ụbọchị, o rubewo anyasị, biko nọọ n'ọnọdụ abalị. Lee, ụbọchị erudawo, n'ọnọdụ abalị n'ebe a, ka o wee dịrị obi gị mma. Ma bilienụ n'isi ụtụtụ echi ije ije unu, ka unu wee laa n'ụlọ ikwu gị. Ma nwoke ahụ ekweghị n'ọnọdụ abalị, kama o biliri laa. O wee bịaruo ncherịta ihu Jebus, nke ahụ bụ Jerusalem. Ịnyịnya ibu abụọ ejikwara ejikwa na-esokwa ya, iko ya nwaanyị na-esokwa ya. Ma mgbe ndị ahụ nọ nso Jebus, ụbọchị jemiri nke ukwuu. Nwa okorobịa ahụ wee sị onye nwe ya, biko bịa ka anyị wezuga onwe anyị jeruo obodo a nke ndị Jebus n'ọnọdụ abalị n'ime ya. Onye nwe ya wee sị ya, anyị agaghị ewezuga onwe anyị jeruo obodo onye ala ọzọ, ebe onye sitere n'ụmụ Izrel na-anọghị, kama anyị ga-agabiga ruo Gibea. O wee sị nwa okorobịa ya, bịa ka anyị bịaruo nso otu n'ime ebe ndị a. Anyị ga-anọkwa ọnọdụ abalị na Gibea ma ọ bụ na Rema. Ha wee gabiga na-eje ije ha, anyanwụ wee dakpugide ha n'akụkụ Gibea nke dịrị Benjamin. Ha wee wezuga onwe ha baa n'ebe ahụ ịnọ ọnọdụ abalị na Gibea. Ọ baa nọdụ n'ama obodo ahụ, ma ọ dịghị nwoke na-achịkọta ha baa n'ụlọ ya ịnọ ọnọdụ abalị. Ma lee, otu agadi nwoke siri n'ọrụ ya bụ n'ubi bịa n'anyasị. Ma nwoke ahụ sitere n'ugwu Ifrem, ya onwe ya na-anọkwa dịka ọbịa na Gibea. Ma ndị ikom ebe ahụ bụ ndị Benjamin. O welie anya ya abụọ hụ onye ije ahụ n'ama obodo. Agadi nwoke ahụ wee sị, olee ebe ị na-eje? Olee ebe i sikwa bịa? Ọ sị ya, anyị onwe anyị na-esi na Betlehem Juda gabiga ruo akụkụ azụ ugwu Ifrem. Ebe ahụ ka m si bịa, m wee jee Betlehem Juda. Ọ bụkwa ụlọ Chineke ka mụ onwe m na-eje, ma ọ dịghị nwoke na-achịkọta m na ndị m n'ụlọ ya. Otu ọ dị, ma okporo ọka ma nri anụ ụlọ dịrị ịnyịnya ibu anyị. Ọzọkwa, achịcha na mmanya vaịnị dịrị m, dịkwara ohu gị nwaanyị, dịkwara nwa okorobịa nke na-eso ndị ohu gị. Ọ dịghị ihe ọbụla n'aka anyị. Agadi nwoke ahụ wee sị, udo dịrị gị, naanị ihe niile na-akọ gị dịkwasị m. Naanị anọla ọnọdụ abalị n'ama. O wee mee ka ọ baa n'ụlọ ya, gwara ịnyịnya ibu nri ha. Ha wee sụ ụkwụ ha, rie ihe, ṅụkwa ihe ọṅụṅụ. Mgbe ha onwe ha na-eme ka obi ha dị mma, lee, ndị ikom obodo ahụ bụ ndị ikom jọgburu onwe ha gbara ụlọ ahụ gburugburu, na-etisi aka ike n'ọnụ ụzọ. Ha wee gwa onye nwe ụlọ ahụ okwu, bụ agadi nwoke ahụ sị, mee ka ọ pụta bụ nwoke nke bara n'ụlọ gị, ka anyị wee mara ya. Nwoke ahụ bụ onye nwe ụlọ wee pụkwuru ha sị ha, mbụ ụmụnne m, biko unu emela ihe ọjọọ. Ebe nwoke a bataworo n'ụlọ m, unu emela ihe nzuzu a. Lee, nwa nwaanyị bụ nwa agbọghọ na-amaghị nwoke na iko ya nwaanyị.
Biko ka m mee ka ha pụta, wedakwanụ ha n'ala, mee ha ihe dị mma n'anya unu. Ma unu emela nwoke a ihe nzuzu a. Ma ndị ikom ahụ ekweghị ige ntị ya. Nwoke ahụ wee jide iko ya nwaanyị, mee ka ọ pụtara ha n'ezi. Ha wee mara ahụ ya, sogbugide ya abalị ahụ niile ruo ụtụtụ. Ha wee zilaga ya na chi ọbụbọ. Nwaanyị ahụ wee bịa n'isi ụtụtụ daa n'ọnụ ụzọ ụlọ nwoke ahụ ebe onye nwe ya nọ ruo mgbe ìhè pụtara. Onye nwe ya wee bilie n'ụtụtụ meghee ọnụ ụzọ ụlọ ahụ wee pụọ ije ije ya, ma lee, nwaanyị ahụ bụ iko ya dawo n'ọnụ ụzọ ụlọ ahụ, aka ya abụọ dịkwa na mbata ụzọ. Ọ sị ya, bilie ka anyị laa, ma ọ dịghị onye na-aza. O wee buru ya n'elu ịnyịnya ibu ya. Nwoke ahụ wee bilie jee ruo ebe nke ya. O wee baa n'ụlọ ya, were mma jide iko ya nwaanyị, bụọ ya dịka ọkpụkpọ ya niile si dị, n'ọbụbọ 12, wee zisa ya n'oke ala niile nke Izrel. O ruo na onye ọbụla nke na-ahụ ya anya sịrị, ọ dịghị mgbe e mere ka ihe dị otu a dị. Ọ hụghịkwa ihe dị otu a site n'ụbọchị ụmụ Izrel siri n'ala Ijipt rigota ruo taa. Tụkwasịnụ uche na ya, gbaanụ izu, kwukwanụ okwu.